sage iya watide sambulumbuli akreka ikakwaraka di nkeke ouwa owu sage iya watide sambulumbuli ouwa denu dio owego nyowu nwani yo hanta bu mbulumbuli ouwa brother. Good morning, Father. Good morning. Can't get him. Can't kid in any river. No, man, all the child, my father, and I had home. Forgive me, miss. Father, as in Gambia no coaching, and I want them work at your region. Once you come down on no coach, Macana, so to go again your marker. Quite a with a number. Okay, and about my daughter. He gave us in your why not if an monoca? Then I bet better. I didn't you ever. When I forget about getting a rather. Father, come on, Mbani, Menditoro, in the new Chukwishika. Music and no queer. No queer got Kalamma. It's a pocket at the year. And then Umuki, why you're in up. You got what a Igbo when you go. But I poke one that didn't pay a Father, in Maria, you remember the Sodom Gomorrah. The Bible. Oh, Yakomba. When I recast my home, Nina. Abu Nobro Makachuku number. I did cook Imano Oma 2 weeks. Is Wokanab. Obura Baba Moto Renata. Obruz the Mota Renata. No, racing back. I'm done a bechuko. No, I'm begging what to come. Macano, oh, I can say this or Belumisi. Just call him the voting cake. Father, when the work again. The band are all went down market. Not to try my consulting on the table moto or another. What I would do since I went to go home. How much I seem kind of Udo? What's an about the Muhammad Udo? Come the bed to Udo. All the one Macagina will move the billion words of Cagina will move. In a very bad Faran me, the manipulator or the hopper. Kay was sacramentas in his baby. Fadanga was a word of sacra or Bruce Benta. All Yaboni, Unsubo, all Yamusubo, I know in Abioka, or the Corona Kubu, Izubo, Yakubu, and Murom, Kazi get you an Arubu. As only cable, you can see all those things you can see in that paper. Yambungara in the middle on Wilkinson, I don't want paper money in a reputation. Mbona iji na ekpekpere ajọ mmụọ ga na-agbara gị ọsọ mgbe ihe ejeke ije gote na bishop ka ngọziere gị fada kabịa ka nye gị ego achọrọ m nke ahụ nke dị gị n'ahụ tupu nyere gị n'aka nwoke anyị na-akpa mmadụ ọtụ ibunye m ngọzi dị gị n'ahụ ọ ga-abụ ha bịa ka ha gbuo ma ha ma enwetagbu m iwere nke iji wee nya ya bụ n'olu onye ọbụla fụrụ ya ọma na m bụ nwa Chukwu onye ọbụla na Chineke na-erikọ ọnụ mana fada unu dị iche ọ bụ na ịgọzie m ịma na ị na-anya fada etere unu mmanụ nsọ taa anyị nwa mmanụ nne mana mmanụ nsọ metụkwara nne ya mmanụ ahụ mmanụ nne chenji sifuru abụra n'ọtọ Yoruba anyị na-ezigbo onwere onye etere mmanụ nsọ ọ mmanụ nne ọ ya mere na m amara anyị sakramentus ọ bụ na ịda nke chọrọ Father, thank you Father. Thank you Father. N'okporo ụzọ anyị ga-eji na-ekpe ekpere ị ga na-agba mbọ na-ekpe ekpere oge ọbụla ụtụtụ ọbụla itetụrụ ikpe ya abalị mfọrọ na akpụra ikpe ekpere nke a nya ignonu ị ga na-anya n'onu mgbe ọbụla ihe a na-abụgo ngwa agha inwe iji wee meri ọnwụ ekwesịghị jisi ike na ekpere mgbe ọbụla ị nwekwa efe na ifie ikpe ekpere ọgbọ ọsọsọ n'ụtụtụ na abalị
Fada, even when I think I am here, I'll be a to woman. Father, because I say, Mark, oh, yeah, I have to have a hatch of fire. But the blessings of the Most High be in the name of the Father, Son, and the Holy Spirit. Great peace. Amen. Bye bye. Thank you, Father. I come back again. I come back again. If I'm on a joke, if I'm on a tomato, what can you go there in the can you let it all move? When I give on a joke. Mama, who will you find me? Who will you find me if I make one? I'm a million and I come on fire. Dinner. I can't dinner. Oh, Anya. Hell, Chema. Keki se kuzotua. Hapu chuku ile ni chuku ya bobo. Muslim madafa. Oye joka. Mami ifi. Ebezila ozgo. Oya dicha mma. Ifi. Ndo Mifi. Bike ebezina akwa. Ifeoma bụ enyi anyị nwanyị. Ọ Chukwu biye ga napụta ife niile. Ya ma nji akwa wee bepụta ya. Tụkwasị Chukwu obi. Ọ gaghị agharịpụ gị. Ndo Ifeoma. Inugo ni anu. Inugo nke o si wee dị. Onwe na-amara Ifeoma n'obodo a. Onyekwa nke ọ na-achọkwa. But ọbara na ị na-asị na onye nke a ma onye nke a mere ya. Ka e nwere ihe na-edela anyị Chukwu n'aka. So ya ma nke bụ eziokwu na nke na-abụghị eziokwu. O biko kara na obi. Ọ ga-adị mma. Ndị Ifeoma anyị ga-abịa na obiko nedoro na anya ya ọfụma. Emechaa anyị ga-abịa chibịa hụ ya. Chinelo. Ngwanụ. Bye bye. Ifi ndo Ifi kodi Chima. Bye bye. Nda why na mma. Nekudu nwanne m nwanyị. Nkwado sigo mmejigo obodo Igbo. Nekudu nda na nwanne nwanyị. Iyo to ka na-ekwu ifugo ni ya no ifu ya eji ekwu. Hai. Ndị eme mmadụ arụ. Nda nwanne nwanyị. Ana gini. Ozugbo. Nkiru. Kekwana ihe mmadụ ji wee n'ofe ọma ogbi. Maka ya mmịa na-akọ. Ọ maka na ọ na-achị inu di ka ọ maka na di enwere ego. Njọkwa m. Mana ijikwa m adọtị gị m shọ na ụmụ emewe ife ọma ogbi. Mana o nwere ihe m na-eche o. The other day mụ na Ifeoma so na-achịbe ha. Ka anyị hụrụ akịrịka. Obido na-ajụ ya ese ring. Sị akịdị ring. Ifeoma sị na onweziri fact na ọ maazị ebe ring dị. So dịba anyị change nwoke dịbụ calm, change n'obido baba mba. Si na-akọ n'ọmụ amakwa mụ. Kama na maka Ifeoma na ọ da anụzi ihe, ọ da ekwu okwu. Ifeoma ọ machicha yiri na ọ ma ihe ami because Jesus. Anọ m ebe ahụ ume. Nke a ọ bụ na akọ m anọ m ebe ahụ ume. Anọ m ume life. Hey! Ngwa akịrịka ji wee nwee ego. Ọ tụrụ m n'anya too much. Nna ọ bụrụ ọsọ gị. Nwere onye nọ n'obodo a na-ọtụ n'anya. Hey! Ka ayọba Chukwu. Chukwu ka anyị nọ n'aka. Naanị Chineke kpọpụta anyị n'ajọ ọnọdụ a mmadụ nọ n'ime. Akwa m ịdị egwu nke a, ma m ịdị akọ bụ nke ahụ. Hey! Ọ bụrụ na ụdị a dị nwa gbakwa ọkụ. Sị gị. Ya daba ọfịa. Obodo a na-atụzikwa m egwu. Anyị na-ejekwa.
na ba nwe ebe nchọ iso gị wee je ịchọ ije township je were onwe gị township achọrọ m ịnọ na be anyị wee na-amara ihe otu be anyị si aga na otu mụ na-esi aga arịso m ga-ana township agba m ka isi kpata ego gị esogho m ga-ana ebe ọbụla ebe a nọ kaara m mma so ka ị kwanyere onwe gị ugwu ịnwekwara agwa gwa m ka mụ na gị na-abụsoro gbago township ọzọ ana m ebu blọk ọbụla m butere ofu blọk ọbụla m butere 100 naira ofu blọk 100 naira iburu blọk 50 ịnwere ego na ọ pụtara ya ka m ga-abụ mbịa na mbịa soro gị gbagoro township ego m na-amahụ ka esi kpa nọkwara onwe gị kwanyere onwe gị ugwu ihe abụla akịrịka na-ekwu mgbe eziokwu at least soro ya gaa siti ebe a ọ chọọ ofu ezigbo biznes bidoro gị ị nọkwa anụ mma otu isi eme ụtụtụ ọbụla gị buru ihe pụọ mmiri zo ya nwa ga-anwụcha ya acha gị n'ahụ ịlaikiri ya alaikiri m ya ọ dị mma mmiri zo ya nwa m anwụpụta ya acha m onwenugo mbọsị nsị gị bịa kpoje m ụlọ ọgwụ n'ahụ adọrọ m akpụkpọnugo ngesi gị bịa kwanyere onwe gị ugwu na ọrụ onwe gị ị ga na-edozikwa ọnụ gị ọ bụ n'ime edozi ọnụ gị edozie ndị ọnkwege ntị ọdụ kacha ọdụ bụ ọdụ mmadụ jiri aka ya wee dụọ onwe ya ọ bụ na nne na nna anyị nọ ndụ ọha ya akpa anyị oku a lee nwatakịrị tọrọ atọ nwanne gị nwaanyị na okwu ọ na-agwa ka ọ dịrị gị na mma maka ọnwa na ọ dịrị isi mma ọ dịrị agụba taa nwa ego ole nka nwere enwetago m obere ego adịgo soro m pụọ township ụdị ahịa ọbụla ị chọrọ ịzụ na-azụ ebidoro gị n'ụdị pụrụ iche n'ụdị dara ụda ị nọ na vileji na-ebute blọkụ ofu blọkụ 100 naira kwa mmadụ ga na-agba onye na-ebu ofu akpa simenti akwụọ ya 100 naira wee buru ofu mkpụrụ blọkụ 100 naira ofu mkpụrụ blọkụ 100 naira wee buo 50 ma 100 n'ụbọchị i wee ghara ịbata ebe a bịa ruo 1 2 3 4 5 gịnị nọ na-erizi ego gị ana m edowe ego m n'ụlọ akụ ka m na-edowe ego m ọ mbịa ka m were enye gị ka imekwa ka isi eme iji ha anya afụ ego na m achọghị iso gị wee je ị chọrọ ije ere onwe gị iruo na township ịmara otu isi chọọ ibi ndụ gị ị na-ebi ka m nọdụrụ onwe m n'ebe a achọọ m ego m ama ka esi kpa adị m eje na ya ị na-edobe ego n'ụlọ akụ bịa ka anyị je township ịchọgodo ịzụ ahịa ndị China ụdị ahịa ọbụla ị chọrọ ịzụ ọ bụrụ akwa ndị atụbatara gị na kọntena ị chọọ ịzụ rọdụ eje m Ikeja bulatara gị rọdụ na trela ọ bụrụ simenti na-ebute ya na trela 600 bars a na-atụrụ gị na-ere ị nọrọ mma 6 months 1 year ị ka ma ọgaranya achọrọ m ka ego m pụtụ ka o rutụ gị aka na m amara ka isi kpa ego gị ha ama aka na m ada eje kedu ị na-enyere m nsogbu na m achọrọ ije amara m ka isi kpa ego gị nye mma ka m ga-eme andapụọ m maka mmadụ arịgoro m elu maka ọdọ afịa ahụ erigoro mmadụ elu ọ ka m nọ mma ka nje na be ichie ejela ha bikos na ọ bụ na nje na nke de ga-asị m lahụ maka m mana ndị agha na nkịta dinara ịmagoro m elu ka o beso nke i mere m eme ahụ ka na-ejezu m ejezu ma ọ bụ ma gị ihe ka ga-eme mana ọ igbe enweta m akwa m eme afọ m ka njere ahụ bende gị na ọnwụkwe na-ese ahịhịa Chinelo ọ na-akpọ ọrụ nọ eji ga-akpọ obodo tọrọ ife eza anọ m n'akịrịka enyi m nwoke nọ nta ahụ so ka m jefu ya ọ bụrụ na o nwee chọọ m si ya na nọ nke akịrịka akịrịka brọda bịagodo ọ gịnị ọ bụ ihe nnụ maka akịrịka gịnị ha brọda mụkwara na akịrịka bụzi onye ọgwụ ego kịta mechie gị ọsọ ịnụ gịnị kedu ihe ọgwụ ego gịnị gịnị ọgwụ ego ịnụ na asatọpụ na asatọrọ ya agba brọda ụzọ n'obodo niile ndị ọrụ nna o nwere sọpọtụ ọnụ ya
Anofia. So so go maka kere ko maka na village akobasa na tagare. Iso go na asa togari on apagari. Onye gbagide mbata ego asị na ọgwụrụ ọgwụ ego. Ọkụ monye mbụ. Ịnwe di business na-eme before na town. Ọrụ dị no mbini ya ebe no riara. O fu nkere ka asịrị ya na asa togari agba na ka ndị be asị na ọga mbọ ọgwụ ego, ọga mbọ ọgwụ ego wee gbapụ ọsọ. N'ezibe mbita. N'ezibe mbi. Okay, nekwa kereka. Mụ na kereka ọgbọ. Aya ọgbọ. Nọ n'afọ m na ihe na gari nke ọma nsị ka nsikọ side nke mana mmadụ ya afụ ụzọ. Ese tọkwa agwa bịakwa kịta ndọ nnụtakwa ọgwụ ego maka chukwu esiri nga gwara dị ụsụ nwekpe nkwụ igbe mgbe sabata ndị na-eri n'ọnụ a ile mgbada ka nnukwu ya n'ọnụ gị na anụọfịa nsowa ya agba ụsụ anụfe ama ifewe ego ọgwụ ego ka nnukwu ya n'ọnụ ọzọ ọgbagbuo iche na onwe na-emenwu gị sọsọ abalị abụọ ka m nyere gị abalị abụọ ka m nyere gị mba ọ ka nwụ a ma emegide ebere ebe ọ bụrụ ka nsị nwụ eka ma akpọ ndị obi mba ihe ju aba nwachie nye ọnụ ihe ama ka ya esite eme ka a ga-eme ya ede mba ka ma akpọ ndị obi akpọ ndị obi jide nwanne nwoke buji okwe ebute n'ụlọ ebe ahụ mba ụya ma modo ụya dị modo Kedu ọnwụ mba ọ gara outside work. Outside work? N'ụzọ ebe? Side ụmụọkpara. Ụmụọkpara. Maka nchọji? But you did rice. Isisigo? Nne gịnị ka isiri? Rice na stew. Rice na stew. Akịrịka ebe gị si na ị na-eje ka ije lie nri akịrịka oge gị agwụala inwe ezi oge akịrịka isi n'iche ijeli nri nweje lie nri nke ndị mmadụ emechi bịa lie nri nke ndị mmụọ akịrịka ha brother tani tizeli nri ana m agbakọgoro ihe mụ na ya eje ka njem ana m echeta ka mụ na ya fụ Akịrịka ịkakwara aka dị nke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli akịrịka ịkakwara aka dị nke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli n'ụdị owu ego na owu nwanyị ha nta bụ owu mbolomboli owu ụwa dị n'ụdị owu ego na owu nwanyị ha nta bụ owu mbolomboli
figeme ewo owuwaye atife owusagiye iya gbadanya owusagiye iya kalobi taba nkegi tabi figeme ewo owuwaye atife usagi akirika ikakwaraka di nke wow owusagi iya otide sambulu bia mo kan bia bia Ọmụ mba ne ko sa bia mo kan ọmọ Ọga nkuru akụnụ sa. akun na nkwa na rọrọ dị site ke kwena ban Engineer ziri ya gaa na site nke ọzọ nke nọ na Amamba. Nagachi na site gachi ko do Akịrịka esi m gịnị esi gị jee zuo ike akịrịka oge gị na-agwụ akịrịka obere oge ka m nye gị oge gị agwụbala Ọkwụ nne nkwebi ya. Ọ ga-abụ ya. Ọgwụ wepụ nnọọ nwanne kpata ego ebe sịrị wee na-alụ ụdị ọrụ a. Nna arapụ nkwe onwere mmadụ ọgwụ. Jenu ka alụ bọọlụ nna. Owusagi iya otide sambulu mbulu onye dị ndụ akirika Fọnụ amaka n'ụwa n'ọgalụ ma ọ Mara nkwa nọ. Chibe anyị chibe ibe ezigbo nwanne m fụrụ n'anya chike kwa Adị mma. Ifo Balakịrịka. ese Balakịrịka na ọ bụ ebe na-arụ ọrụ bụ ịchọta gị. ihe ọ gaala onye bụ akịrịka Awasị na onye nwe fon, a chọbụrụ ka akpọ gị na fon, asị na onye nwe fon, akpọ gị na fon. Kwasị igote fon gị ejo. Nwa fon. asị m gote fon m ụjụ maka akịrịka Chere ka mkpọgo di ya. ka nwa gị eziokwu ọ bụrụ na ị mara ihe ka ị mara ihe tata ịnwekwana na akpọ m afa na fon ahụ inwe ahụ ya na fon maka mụnwa mejiri ọchọbela achọgị inwe ahụ ya ọ bụrụ na ị mara ihe m ga-eme gị m ga-akụgide gị ihe m ga-adị sụọ ntịgide gị tigide gị tinye gị n'akpati ozu wee nweta onwe m ọ dị gị na anya ala kpọọ m afa na fon a kịta ka m mara gị na-abụrie nkịta nwụrụ anwụ chọwa ịnwekwara nwa kpọọ m afa na fon ahụ m na-agwagoro ike na do fon a agwagoro m afọ ebe a ịgbakwara m afọ ebe a achọgwa nke ịgba m afọ ebe ahụ respect kwa onye ma mgbaga na ya ekwela ịchọ ịkpa akịrịka ịkpọ ya ọ bụrụ na boyfriend gị bụrụ girlfriend gị ndị na-arị gị elu na-arịtụ ịkpọ ya ịnwa ama akpọ m na fon a wee gbaa ọtọ m megbuo gị taa memere gị ihe niile ọ gị fụrụ memere gị ihe niile kpọọ m idiot o m ka na-ekwe gara apụ fon ngwa pịanụ fon ka agba oze kpọọ m afa kịta ọzọ m afọ ọ dị wuri nnọọ ekwensu mere nwanne ime na-enyocha ime na anacha ngwere ife ị ga-eme mete dis boy nwere Chineke napụkwa ekwensu ike ọ dị ka ọ na-atọ ya ụtọ ka nri menụ ka m bụrụ poor man ka m bụrụ ogbenye ọ bụrụzi onye take risk ọ bụrụ ọgaranya
Hello? Ifeoma? Ma nkwa abatago? Na ọ nọ n'ụlọ kịta. Mgbe ya chere m ana m abata kịta. Ana m abịa kịta. Ka ihe mmadụ jiri isi kote. Agwana ki female ki jidebe nwanne gị n'ọnọdụ a. Ma ki female ki ji tinye n'ọnọdụ a. Mana nsogbu adịrị. Wapịa ife ọwụ ike itere n'aka. Ka ya pịa isi itere n'aka. GPF ya. GPF ya. Sigi pointe fa. Onye na-eje onye na-agbaga agbaga. Ikekwe ba. Ọsịm bịa. Ọ pụtara sị m. Ọsịm gbaga agbaga ma gbara agbara. Ọkwa mgbaga ka na-agbaga. Ya sị m gbarata agbarata. Ndị afọ ndị ara. Ifugo na isi adịrị ha mma. Na ndị agbaga agbaga. Ejere gbaga agbaga. Anyị dị ọyị. Na site ọrụ m kọrọ ata. Ọsịkwa mmene. Tabi figeme ewo owu wae